kelele m Chimo, enyi m kelele m Chimo, la Chimemena, kelele m Chimo, nwanne m kelele m Chimo, la Chimemena. Chef one obili hunde oganayim kamtano makala most of the people amadela tradition and culture ordinarily la omelali na obu ihe ukwu obu ihe bido na mgbe gboo ha na-agụ some part of the Bible la Old Testament ha na-afụ anywhere Moses si jerugudere odemokwute o jiri ebe ahụ mere ọta ebe ya la nna ha gara adụmala akpa nkata ebe ọbụla Elijah ebe ọbụla o jigidere rụọ nrọ ọ na-edeme ọta ebe ahụ Jacob ụmụ ihe niile bụ the tradition and the culture of the Igbos and the Africans. Nwere bileta no ebe no tano bili hunde ogaranyim ebe aka na no agba ndị ishie ukwu ndị ogaranyim ukwu maka ọ bụ otu anga anyị siri gị la Bible oge anyị laga ụka anyway no yibre ha the different altars ebe na abụ ihu ndị ogaranyim ebe a ke na anụ n'azụ mba mekara eme my life broadcast bụla ihu agwụ nsị m dọrọ gbanụ bụla ihu ugwugwu chef na ndị bụla ndị egede mgbidi ahịa gwụla anwụ anụmakpọ ali anụmakpọ eke anụmakpọ ụbana anụmakpọ nna aha anụmakpọ ndị wara egbe ndị ishie bilie n'ụlọ ga-awa ọ bụ nkozi ka m bịara ịkụziri ụmụ Igbo my followers and my fans were ekwu okwu sị na ọ ga-adịrị anyị la mmaleke ọ ga-adịrị anyị la mmaleke ọ ga-adịrị anyị la mma n'Orie ọ ga-adịrị anyị la mma n'Afọ ọ ga-adịrị anyị la mma na Nkwọ onye si n'isi anyị na-awa aja si abụle nke achụta ogbute ogbela ajụ si abụle isi abụle o jiri gbuo anyị si agbuo onwe ya na 2026 a ọ ga-abụrụ anyị ezigbo ahọ ihe ọma ga-emere anyị la Eke ihe ọma ga-emere anyị la Orie ihe ọma ga-emere anyị la Afọ ihe ọma ga-emere anyị la Nkwọ onye si n'isi anyị na-awa aja si abụle nke achụta ogbute ogbela ajụ si abụle isi abụle maka na ya egbudo Okeke ka anyị bụrụ Okeke anyị egbudo Okorie ka anyị bụrụ Okorie anyị egbudo Ọkafọ ka anyị bụrụ Ọkafọ anyị egbudo Ọkọgwọ ka anyị bụrụ Ọkọgwọ ọ bụ ihe Chukwu wetara anyị ka anyị bịara ime ọ bụ Ugochukwu tụrụ anyị ka anyị ji aga ndị ichie ndị mbụla ndị egede nke bụ nzu ka njele aka ka nkara nụ nzu tanụ mmanụ edo nke ọfọ ihe niile njem ya ọ dịla obi a welasị sila ọ ga-adịrị anyị la mma Eke dịrị anyị la mma Orie dịrị anyị la mma na Afọ dịrị anyị la mma na Nkwọ anya la na ụbọchị la nọ onye na-ekwu okwu ya bụ ọgazi ka ihe ọma mere nwoke ihe ọma emere nwaanyị maka na ọ bụ kirikiri ka ọ na-agba ukwu ose ọ dị arụ ukwu ose elu anụmakpọ mmụọ niile nụ n'obi ata anụ ụzọ gbakọta anụ ka anyị gọpụta anụ ka anyị si esi agọ ọfọ ọ bụ ọfọ awele ka anyị na-agọ ọ bụ ọfọ ọma ọfọ ndụ ọfọ ahụ isi ike nke were bụ na edo ka na-ekwu okwu sị na ihe niile dị n'ime ndụ anyị ka ọ dị edo na Eke ọ dị edo na Orie ọ dị edo na Afọ ọ dị edo na Nkwọ nwanne m nwoke bụ Ifeanyị Amagwụla ọ bụkwa ndụ gị igbola aka niile ahụ ị ga-egbute ihe ọma igbola aka ekpe ị ga-egbute ihe ọma igbola ihu ị ga-egbute ihe ọma ihe ọjọọ na ịga n'ihu anyị nọ n'azụ ihe ọjọọ na ịga n'azụ anyị nọ n'ihu ihe ọjọọ na ịga n'ihu na ịga n'azụ anyị nọ n'etiti ụbọchị njọ ụkwagidapụ ya ma ụkwụ pụgoda ya ma ọ bụ kirikiri ka ọ na-agba ukwu ose ọ dị arụ ukwu ose elu ndị ichie ndị mbụla ndị egede ma ndị nwe obi a anyị na-ekele nụ na kenụ mere ekelekwa nụ na kenụ ga-emekwa ọzọ nnụ ga-enye anyị ndụ Chukwu bila elu Chukwu bila ala Chukwu bila anyanwụ Chukwu bila ikuku Chukwu bila kpakpando anyị na-ekele nnụ sị ọ bụ ndụ nwoke ọ bụ ndụ nwaanyị ọ bụ ndụ okoro ọ bụ ndụ agbọghọ mana onye sịla ọ bụrụ ndụ anyị sị ya nwekwala ndụ ihe njiri bịala obi atanụ bụ ka m kụziere my followers ihe ka m mepee ha anya maka na ọnwụ ewere karịa n'obodo ọnwụ ewere karịa na community ali ihe Gosmadon Media ego anyị Oruwesi ego anyị jiri bịa taa bụ anyị ma mgbe gboo nwaanyị ọ lụrụ alụ n'obi
ọnwụọ ọla eburu ya laa be nna ha be nna ya lie ya ebe ahụ. Ọ bụrụ na ọ bụ ewu ka ị were ya nye ndebe nwaanyị ahụ nwụrụ anwụ. Mana now like my grandmother o buru ebu laa Olidia Lobi. Mana ka ahụ si eje ọnwa si eje ọla agbanwesị so many things. Na-abụzi nwaanyị ọ lụrụ alụ nwụọ ọ na-elizi abe di ya then onyezie ndebe ha ehi. Now what is the significance of that ehi? Ehi ahụ ọ na-enye ndebe nwaanyị ahụ bụ in replacement of ahụ ahụ ọ dị mma iji ili be nna ya. Ya bụ ihe ahụ o ji ndebe ha eji nnekwute ehi alaba be ha, whereas ahụ nwaanyị ahụ lie ya be di ya. Mana so many ọlọrọ ọhụụ, so many things abịazie mezie that some people adịbadị at alert ịmazi ihe ndị mbọla ndị egede mere. Now for example, nne gị onye dị ehi mana o liri ya n'obi nnu, nwunye ya anwụọ, igbo rie ehi ihe ndebe ha ehi. Now o nwere ihe m na-aghọta ebe a. Now ahụ nne gị ahụ o gburu nye ehi buru ụzọ nwụọ before onye nke a nwụọ, ihe dị onye nke a na-ehi, ihe onye nke nwụọ ọfọ ehi. Ịfụrụ na onye nke ahụ gara agbaba n'ụgwọ, because otu a anyị siri nwee mgbakọ n'ụwa, otu ahụ ka o sikwa enwekwa mgbakọ n'ala ndị mmụọ, n'ala ndị ichie ndị mbụ na ndị egede. So ịlaruo ịjụ ajụjụ sị nne gị nna gị onye kpara ehi oge ọ nwụrụ before ilenye onye nwụrụ la ọlọrọfọ ehi, maka na ụmụ ihe ahụ si ha na-akpa ụgwọ. Maka na ndị lawyer ga-agba anyị sị gị that ignorance of the law is not an excuse in the law court. Maka na ịmadị ihe ọ bụ dị ya bụ excuse la ihe chọrọ ime ka ọ gara ime. So ọ bụ ka njiri ya mmepe anyị anya ịlaruo ịjụ ajụjụ nna anyị nwụrụnụ, nna m nwụrụnụ onye kpara ehi before onye nwụrụ tanụ ile ihe ehi. Maka na ụmụ ihe niile ahụ nwere ihe ha signifyiri, ha nwere ihe ndị mbala ndị egede ji mee ya. Just as otu o siri nwee kọtụ n'ụwa, otu ahụ ka o sikwara nwekwa kọtụ na obodo ndị mmụọ. Maka na a lot of things are happening and a lot of abnormalities, a lot of ignorance are happening. Mana ihe onye gburu ma abụdịkwa excuse la okpebe gị ikpe. So ọ bụ ya ka Gosmado Media Ego anyị oruwesị ego anyị jiri sị ka m bịa n'ụtụtụ ka m mepee anyị anya. Ọ bụla ihu ndị ichie ka m nụta anụ, maka na emedị ka ntọasị n'ihu ndị ichie. Maka na this is a sanctified altar where I call my ancestors and they always answer me, just as we learned in the Old Testament of the Bible. So ilaruo, my followers, my fans, ilaruo before ihe onye nwụrụ n'oge awa ehi ọ la nnụ omenia before la ajụ na-ese nna m ọkwakwari akpa ogbukwari ehi, nne m ọkwakwari akpa ogbukwari ehi before na-enye ndị eke ọlọrọ ụdụa na ehi. Maka na ihe ọbụla ndị mbọ bidoro ime ha na-ekwu tibidi ha ọfọ. So ọ bụ ihe m jiri bịa taa nụ, maka na ọtụtụ okwu adịdịla ụka mgbede. As time goes on,
m ga-abịakwa with many of my teachings. Ngwere la agbara na ọjị taa n'osi ndị gbara ndị egede ndị ichie Ezikenna ọdịmma achọ mma mmụrụ ọha agụgba bịa nụtara ọjị Ụzọkakụ Chimọgụ mmadụ dibịa mma Eberechukwu mere bịa nụtara ọjị kpọpụka na ụmụnne na Udemba ha bịa nụtara ọjị Obinna kwere ha nzere mmadụ ha Nnabakụ ha bịa nụtara ọjị ọ sị na ọgụbụ ụzọ ọgụbụ ọnụ igwe egbe ha bịa nụtara ọjị ndị gbara ndị egede bịa nụtara ọjị ọgụ bịara ụzọ n'obi ata anụ sị ka anyị gụba ọnụ were jiri ọjị n'aka were ekpe ekpere laasị ọ gadịrị nwoke na mma ọ gadịrị nwaanyị na mma mụọ bụka na ọgọchukwu mmadụ makala bifo ịgọ ndị ichie ị ga-akpọ ezigbote afa gị ijide ọjị n'aka ị ga-akpọ ezigbote afa gị ka ha mara onye na-enye ha ọjị mụọ bụ ọgọchukwu mmadụ m ji ọjị Igbo n'aka wee laaga ọfọ n'isi ndụ m n'ahọ 2026 a ọ ga-adịrị m na mma Eke ga-agọzi m Orie ga-agọzi m Nkwọ ga-agọzi m Afọ ga-agọzi m. Likewise, my followers and my listeners, Eke ga-agọzi unu, Orie ga-agọzi unu, Afọ ga-agọzi unu, Nkwọ ga-agọzi unu, unu gbuola aka nri, unu ga-egbute ihe ọma, unu gbuola aka ekpe, unu ga-egbute ihe ọma, onye chilisi n'ụlọ awa aja, ọ ga-ejiri nke achụta, ọpụta gwara ajụ, ọ ga-ejiri isi ya eburu ya, onye ihe ọma nụla ewere iwe si afụkwala ihe ọma, onye na-echere nnụ echiche ọnwụ, tili oge eji ali ebe ọbụla ọ nụ zere mmiri, ọ dịkwala uhie, ọ dịkwala ụfọ. Ọ bụ ihe ọma ka a jiri bazi ka ihe ọma mere nwoke ihe ọma emere nwaanyị jiri gbuo anyị si ya gbuo onwe ya ọpụta gwara ajụ si ya wele isi ya gburu maka ọ bụ kirikiri ka ọ na-agba ukwu ese ọ dị arụ ukwu ose elu. Ọ bụ ihe ọma ka m jiri bịa n'obi ata anụ ọ bụ ihe ọma ka m ga-enweta were akpọ ndị gbara ndị egede ma ndị niile kpụrụ okwute anụ gbadata anụ shie fone ọra mmụọ mezumezu mmụọ m gbadata anụ shie fone sị ka a ga-esi anyị nna ọjị ta anụ nyekwa na anyị ọjị mmekwa na anyị ihe ọma wepụnụ ihe ọjọọ mee na ihe ọma na Eke ihe ọma na Orie ihe ọma na Afọ ihe ọma na Nkwọ ọjị e were bụrụ ọjị gbara ise ọ bụ ezigbote ọjị saraka wee kpala ekpukpe okwu si ndị gbara ndị egede were na ya leenụ ka dị ọjị siri dịrị dị ọjị dịrị onwe ya ọ bụ ezigbote ọjị ọ bụ ezigbote ọfọ ka anyị gụrụ taa nụ si na ọfọ ereele lekwa ya ọfọ ereele ọ reele Eke reele Orie reele Afọ reele Nkwọ nwere kpala asịkwa ndị ichie ndị gbara ndị egede maka na na-ewere lọjik anụ chọrọ ịta lekwa na-etakpa maka na ọ bụ ihe na-eri ka na-enye nnu ndị enye nnu ihe ngwuleri ọ bụ na nwala ata obi ọjị anyị ata eberibịa lekwa na-etakpa nke were bụ mmanya ọkụ ngwere lasị na ọ bụ ndụ nwoke ọ bụ ndụ nwaanyị ọ bụ ndụ okorobịa ọ bụ ndị agbọghọbịa si ọfọ niile anyị gara n'obi ata anụ na ka ndị ọzọ anyị gọkwara mbọ si ka nnụ zia la Eke zia la Orie zia la Afọ zia la Nkwọ maka ọ bụ ihe m na-eri ka na-enye nnụ ọ bụ nnụ ọ bụrụ ụzọ rie mụ nwa abịakwa na orikwana nke m asị nwatakịrị mbụ sota anyị siri gị ya sota akpụtụ akpụzi abara mmezu ọ bụ oyi ọ bụkwa ọfọ ịha